to all my fans. Thank you for me to this level. The wonderful opportunity I really appreciate. I'm trying to tell you this moment is about all those ladies that normally pray for their husband, mother to die before they get married. Ka a bịa n'Igbo, ka e kwuo n'Igbo now. Ụmụ nwaanyị ndị a na-ekpere nne dị ife ekpere kwado echiche mara na one day, one time na ị ga-abụ nne dị ya. Bịakwute ụnụ dị kpewere ma ọmị gị ekpere ọnwụ ka ọ ga-adị gị na ntị. So nwere some certain things ịma na asị na omenala ndị dịrị ndị ị na-aghọta na ajọ ekpere nwere repercussion. So when you are inwe dignity, ị na-ekwu okwu, mind the things you say, mind the things you talk, mind how you speak, mind how you speak to the public. So what I'm trying to ebe ị na-anụ di or ebe ị na-anụ nwaanyị, ana na-ekpere nne di gị ekpere ọnwụ, ọ dịrọ mma. Ekpere so like I was saying, so like